Ụmụaka ọ na-anọla Ndewo. aha ọ ka bụkwa ezi enyi unu Maazị Agụ na-agba nke mmụta dị ụtọ nke ụbọchị nke taa. Enwere m nnọọ ọmalịcha mkpụrụ okwu ọhụụ nke m ga-akụziri unu, nke ga-abakwara unu uru nke ọma. Unu maka anyị si eme ya oge ọbụla anyị bịara ebe a. Ya mere, na-atụfughị oge unu, aga m aga n'iru ka m gwa unu ya bụ mkpụrụ okwu ọhụrụ nke anyị ga-amụta maka ya n'ụbọchị nke taa. Mkpụrụ okwu ọhụrụ anyị ga-amụta maka ya n'ụbọchị nke taa bụ ọwụwa mgbu ma ọ bụ ọtịta mgbu. Asị m na ọ bụ gịnị? Ọwụwa mgbu ma ọ bụ ọtịta mgbu. Ngwa kwuonu ya. Unu nwere ike na-asị gịnị bụ ọwụwa mgbu ma ọ bụ ọtịta mgbu, na unu anụtụbeghị nke a na mbụ. Ngwa ka m gwa unu ihe ọ bụ. Ọwụwa mgbu ma ọ bụ ọtịta mgbu bụ ihe mmekpa ahụ ma ọ bụ ahụ ụfụ ma ọ bụ ihe mgbu nke ihe na-akpatakarị ya na-abụ ọrịa ma ọ bụ mmerụ ahụ. Ị nwere ike ị na-anụ ebe nne gị na-ekwu na isi na-awa nwanne gị nwoke ma ọ bụ na afọ na-ata ya n'onwe ya bụ nne gị. Chetakwanụ na o nwere oge anyị kwuru na isi ọwụwa, afọ ọtịta, ịgba ọgbụgbọ ma ọ bụ oyiri ya bụ ihe na-egosipụta na mmadụ na-arịa ọrịa. Amamụ na-echetara mgbe anyị kwuru ya. N'ụbọchị nke taa, na-agba mmụta dị ụtọ nke ụbọchị nke taa, ana m akụziri unu dịka ọkachamara Maazị Agụ mbụ na ọwụwa mgbu ma ọ bụ ọtịta mgbu bụ ọnọdụ nke ahụ ụfụ, mmekpa ahụ ma ọ bụ ihe mgbu nke ihe na-akpatakarị ya na-abụ ọrịa ma ọ bụ mmerụ ahụ. Amaghị m ma o doro n'anya. Ihe m na-ekwu bụ na mmadụ na-enwe ọwụwa mgbu ma ọ bụ ọtịta mgbu, o nwere ike bụrụ n'afọ ọ na-ata ya, o nwere ike bụrụ n'isi, isi a na-awa ya. Mana ya bụ ọwụwa mgbu ihe na-akpatakarị ya bụ gịnị? Ọrịa ma ọ bụ mmerụ ahụ. O nwere ike mmadụ ada merụ ahụ, anọtụ nwa obere oge, isi awawa ya. Mgbe ahụ o gosigo na nje na-akpata ọrịa abago ya n'arụ, kpatara ya ọrịa. O bido nwewe gịnị? Isi ọwụwa. Isi ọwụwa ahụ bụ ihe anyị na-akpọ gịnị? Ọwụwa mgbu. Maka na isi ga na-akụ onye ahụ kpim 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 ka ịgba. Isi a na-awa ya, ọ bụ ya wụ gịnị? Ọwụwa mgbu. Oge ụfọdụ mmadụ nwere ike rie ihe ọ na-ekwesịghị iri, ọ baa n'afọ ya, bido mee gịnị? Mekpawa ya ahụ, nyewe ya nsogbu, afọ ebido tawa ya. Mgbe ahụ o nwere ike mee gịnị? Gbọọ ọgbụgbọ, ma ọ bụ na ahụ ya agaghị abụzikwa ya arụ ya, onye ahụ agaghị na-enwetazikwa onwe ya. Mgbe ahụ ọ nọrọ n'ihe mgbu, nọrọ n'arụ mgbu, nọrọ na mmekpa ahụ, afọ a na-ata ya. Nke ahụ ka a na-akpọ gịnị? Ọtịta mgbu. Ihe afọ ọtịta ahụ na-egosi bụ gịnị? Na onye ahụ adago n'ọrịa, ma ọ bụ na o nwere ike o nwego mmerụ ahụ n'ime afọ. Ọ bụ ya mere anyị ji sị gị na ọwụwa mgbu ma ọ bụ ọtịta mgbu bụ ihe nke ihe na-akpatakarị ya na-abụ ọrịa ma ọ bụ mmekpa ahụ. Ụ na-aghọtara ihe m na-ekwu, ụmụaka? N'ihi na achọrọ m ka ihe a dịrị unu mfe ịghọta. Ya mere, mgbe ọbụla ị hụrụ ka isi na-awa nwanne gị, nne gị ma ọ bụ nna gị ma ọ bụ enyi gị ma ọ bụ onye ọbụla, achọrọ m ka o doo gị anya na ọrịa abịago onye ahụ n'arụ, ma ọ bụkwanụ na onye ahụ merụrụ arụ n'otu ụzọ ma ọ bụ n'ụzọ ọzọ. Ihu ebe afọ na-ata mmadụ, achọrọ m ka ị mara na ọ bụ ọrịa dị onye ahụ n'arụ, ma ọ bụ na onye ahụ mere gịnị? Merụrụ arụ n'afọ ya. Ọ bụ ya mere anyị ji sị gị na ọtịta mgbu ma ọ bụ ọwụwa mgbu bụ ọnọdụ nke mmekpa ahụ, ihe ụfụ,
ihe mgbu ma ọ bụ arụ ụfụ nke ihe na-akpata ya bụ gịnị? Ọrịa ma ọ bụ mmerụ ahụ. Ama m na mkpụrụ okwu ọhụụ nke ụbọchị nke taa na unu mụtara ya. Eji m n'aka na unu ghọtara ihe m kụziri ma nwekwa nkwenye na ya bụ mmụta unu mụtara taa ga-abara unu uru mana ugbu a ma n'ọdịnihu. Ya mere, ọ bụrụ na ị laruo n'ụlọ nne gị na nna gị taa, gwa ha ihe ị mụtara ma marakwa amara na mgbe ọbụla ị hụrụ ka ebe isi na-agba mmadụ maọbụ afọ na-ata mmadụ maọbụ na ọ na-enwe ọwụwa mgbu maọbụ ọtịta mgbu, mara amara na gịnị mere na ọrịa ji onye ahụ aka maọbụ na onye ahụ merụrụ ahụ. N'ihi nke a, ị ga-agwa onye ahụ ka ọ chọọ ọgwụ ṅụọ maọbụ ka ọ gakwuru ndị ọkachamara dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ maọbụ ndị dibịa bekee ka ha gwa ya ihe ọ ga-eme ka o wee mee gịnị? Dị mma. Ruo mgbe ọzọ m ga-abịakwa ebe a ka m kụzikwara unu mkpụrụ okwu ọhụrụ ọzọ maọbụ otu ihe ọhụrụ maọbụ ibe ya. Aka m bụkwa ezigbo enyi unu Maazị Agụ na-asị unu jisie n'ike na-amụta nọ, jisie n'ike na-agụ akwụkwọ, n'ihi na dịka anyị si ekwu ebe a, mmụta dị ụtọ n'ihi na mmụta na-azụ anyị ndụ. Ruo mgbe ọzọ Maazị Agụ ga-abịakwa ebe a, ana m asị unu ndewonu, ka ọ dịnụ.